With Martin Ifeanyichukwu, aka Metal. And Tracy F.U. Emenari, aka Classy. From Monday to Friday from 7 a.m. to 9:30. The Morning Drive. 103.5 FM DSM. Guys, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share. Right, hit the subscribe button right here. Remember to check out this book, Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Ifeanyichukwu, on Amazon.com. All right, you're up. Stick around. Look, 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 Tonight, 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 for life, for life, for life, for life. Everybody other room, capture, oh yeah, room, what did I see your body cooler? If I leave you, I go die. If I leave you, I go cry. If I leave you, I go die. If I leave you, I go cry. I want to do. I want to do, mama. I want to go. You turn everywhere where you go. I want to kiss you, mama. Look, look, oh, yeah, look, look, baby. Look, look, ah, look, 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 baby. Look, look, tonight is a me and you. Tonight, tonight, tonight is a me and you. Tonight, tonight, I say for life, na me and you. For life, for life, for life, na me and you. Can't you see what I need, what I feel? Can't you see, can't you see what I feel, what I feel? If I leave you, I go die. If I leave you, I go cry. If I leave you, I go die. If I leave you, I go cry. I want to do you everywhere that you go. I won't be with you, mama. I want to for you, so everywhere where you go. I want to kiss you now. Yes, look, look. N'iru n'iru ka anyị ga na-aga, ịghọtago? Onye mere anyị ji egbuchalụ Chukwu Okike abịa ma wo made it possible for us to see this beautiful day. And iji gosi anyị na all of life so much, ọ wụrụkwa mmiri yasa na nwa obele, ịghọtago, ka anyị firikwa dị mmiri na ọ bụla obele efe. Yes, ka everybody na complain godo na heat karị ọ na-anụ si oke ngwachalụ ngwalụnụ nke a, ịghọtago. That's the proof of his love. And this is how we ball into this particular edition of Birthday Splash n'ebe ọ na-adị 103.5 FM. Ọkwa na ụmụ nwa ka a na-akpọ metalụ. No, we bụ Classy. Yes, ọ dịgo ka o si adị this morning. Ka anyị tọsazie ya bụ akụkọ ka o si adị, ịghọta nụ, ịghọtago, spotting the mpianyarism before họ iberiberism. O nwere nwoke na-complain si na ụmụ nwoke na nwelụ high tone voice, nya high pitch, ifu nwoke yọtago onwe akpa obi nya efi egwu a na-atụgodo gị, mana okwu okwu ịmụbịa amụ na ha na-asọfa so many things, a situation whereby na mmadụ chef buru egbe jee na bank na ọ na-eji izu ori, o ruo ebe a tie "Everybody pay up", amụbịa amụ asị kekwu ihe onye nke a bịara ebe eme. A lot of things is happening in our society. I will talk about them this morning. Akụkọ otikpọju. But you know how we do what we do right here. Yotago, this is the spot where we get to celebrate you, celebrate anyone celebrating around you. Birthday, anniversary. Kedu ife ọ bụ? We are here to celebrate with you. Chieftaincy title. We are here. We are here, we are here, we ain't going nowhere. We have a lot of things to talk about this morning, and we'll venture into the celebration right about now. But you remember that this party right here is your party. Get involved, send SMS or WhatsApp messages on 080 96661035 with name and number of the person you want to celebrate. And it is celebration galore up in here, right about Kitafo. When you're feeling down, I will hold your hand. Such a great friend. We will love you till the end. We wish the best of the best and we all the best. We wish you and all your dreams come true. Happy birthday, happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday. We are going to start off the celebration this morning with the first person I want to get celebrated right about Kitafo, and it goes by the name Jenna Jameson, American entrepreneur, webcam model, and she was born April 9th, 1974 in Las Vegas. So we say again, happy birthday. It is unfolding Kitafo. If we're gonna get involved, let's celebrate you too. The numbers you send, the name and number of the person you want to celebrate in slow motion. Kitafo 080 9666 1035. My name is Osikwali Gike from that angle. You have to send there through SMS or WhatsApp messages. You can join us on Facebook as we are live at Ebona at the 103.5 FM. Drop your comment on the comment section of the live video right there. Happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. Yes, otu a ka ofu brother si wee jee ka ọ jee gbata mmiri on a very good day. Nke ikpeazụ a mmiri bịa na-enyezi nsogbu ya tago wee jee nọdụ na tap na-agba ya bụ mmiri anọkata ofu onye akpụ obi si ofu ebe wee wapata na-abịa towards the tap ebe ọ nọ na-agba ya bụ mmiri. Ọ na-awọchị na-asị kedu ife ọ bụ ọ ego ka a ga-enye ya, kedu ife ọ chọrọ. Ee, o nwere onye kwuru okwu amongst the two of them. Nyanwa jos na-enene dị onye akpụ obi, onye akpụ obi wee gagide wee rute ebe a tap a wee kwụrụ above the tap na nyanwa na the tap ọ na-enenezi anya enu ka onye akpụ obi tie mgbu ugbu ya, kedu the man chọọ ka ọ kụzi kedu ife ị na-eme na tap a. Nyanwa dakapụ amụ mgbakwa amụ again, ọ sị m ga-etikwa gị ife ọhụụ. A lot of things to talk about. Anyị nwere ndị ike, ndị ike anyị ga-eselebrate gasị right about now. Yọtago nọ na network Jos na-emekwa ma tia but kịta afọ ka anyị kpagodi ya ka uche dịgodi ya. Yes, ka anyị na-eche ka anyị nata Naija kịta afọ celebrate godo ndị ike, ndị ike na-celebrate this morning as today is the birthday of Victor Adenuga Oyenuga. He is a Nigerian professor emeritus of agricultural science, born April 9th, 1917 in Ijebu-Ode. So we say again, happy birthday. Yes, it is what it is. Ịghọtago ịmagonu na Ọnịcha achọ isi gị ịchọghị na asị gị ọyịja abụọ ịchọghị ịwa ọyịja bụ ode on a very good day. We wish the best of the best and we all the best. We wish for you and all your dreams come true. Happy birthday, happy birthday to you. Happy birthday. Yes, today is also the birthday of Benjamin Onwachi, a footballer born April 9th, 1984 in Lagos. So I say again, happy birthday. Get involved. Let's celebrate you too, because this party right here is your own. Yotago Keka is this party without you. Send SMS or WhatsApp messages on 08096661035. Today is also the birthday of Sule Ladipo. Sule Ladipo is a Nigerian tennis player born April 9th, 1974 in Enugu. We say again, happy birthday. Yes, get involved. I celebrate Ukwogi. Today is also the birthday of Ebus Onuchukwu, a footballer born April 9th, 1984 in Lagos. So we say happy birthday. Yes, Odigo Kosia, the message now, and we have a lot of people to celebrate. Today is also the birthday of Sam Harris, American author, philosopher, and neuroscientist, born April 9th, 1967 in Los Angeles. We say what? Happy birthday! Yes, Odigo Kosade is unfolding. Let's celebrate you too. Na enwegasị ndị ike ndị ike anyị na-celebrate kịta afọ. As we continue to go about our As we continue to go about our life on daily basis, we must recognize that every day is a gift, and that's why we must. Yotago na-egbuchalụ Chukwu Okike abịa ma na ọ dịrị ofele ono nwụlọ na-egbuchalị ya ka ọ dị enough maka ife ọ na-eme. The fact that when anyị na-afụ this day, enwe ndị anyị na ha nọbụ na mgbede yesterday, but this morning they are not here. I'm not saying that it is all good and all of that, but I'm saying that the blessings of the Lord is for his people, and ka ị nwetara ya, you glorify. There's no need ị na-amachibisi iru n'ụtụtụ a na-achọ na-asị nna ya na ego niile ị na-eme expect na ọ batabeghị nke nwa na ịchọ imebe. No, the life ị nwe is enough, and that is an evidence that the King of Kings and Lord of Lords will visit you. The entire thing dịgodo mkpa ịghọta na the first thing bụgodo na ọ bụrụ by power or by might or na o nwere ife anyị mere iche anyị ji wee dele. O nwere onye kobelu ndụ ya anywhere, o nwegodo ebe ikobeli ya. Don't forget, just malụkwa na ọsa na-akwụgharị anywhere. Ọ bụgodo na ọ n'elu ukwu isi ka ikobeli ebe nwa ọsa nwere ike ịkpatu ya di ya on a very good day. But the thing is that you all n'aka Chukwu ka anyị nọ on a very good day, and we must continue to acknowledge him. N'otu o si wee dị, ịghọtago, we can't do anything without him. Onye ọ bụ, ịghọtago, the most important thing in life, the most important person in life. Ị mara onye manufacture a particular product, ịghọtago, just ihe onye the product bụ a name nye ya manual, agụọ manual, mana nye nwa more than the manual. Ọ ihe ọ bụ onye so manual bụgodo for the product iji wee ghọtagodo onwe ya n'isi onwe ya ehe, but ị need izie ịga beyond ife the product nwere ike ime with the King of Kings and Lord of Lords, because we are his product. Ọ ihe ọ bụ. Yes, today is also the birthday of Hugh Hefner, American businessman and magazine publisher, born April 9th, 1926 in Chicago. I think he's the individual that brought about the Playboy magazine. And I am again in n'ụtụtụ a. Happy birthday. Yes, it's unfolding. And right about it, for we are about to proceed. Nke ikpeazụ ewe na-akụwa na a lot is happening. Abịa na Anambra State, go to go the issue of cultism. Ndị baga na ndị chege a na-apịlị ya on a very good day. But these things about the things na-egosi na some of our people kind of ignorant of where we are supposed to belong. Ebe anyị kwesịrị iwe isi na-ekwu okwu on a very good day. Some of the things that we are trying to affiliate ourselves with when it comes to this cultism have nothing to do with us. There is no way we can say now ihe dị otu a ka anyị bụ, and we are not it because nobody. These are things used to divide the black person. Ka ọ na-anọtụ onwe ya, ka ọ na-akụgbusi day. But all knowledge, ịghọtago, ga-eme ka anyị wee si n'ohu a wee pụta, ka anyị wee si na, ịghọtago, anya ekpuchi ndị be anyị ndị na-emegasị ịdị ife ahụ na very good day wee pụta. Ọnya mere na knowledge dị very important. Ọnya mere anyị ji wee nwa akwụkwọ a na-akpọ Hip Hop and Igbo Culture. Ọ dịgodo na Amazon.com. Ọmụ nwa Martin Ifeanyị Chukwuekezi Eze Anụmba the First debere ya dia. Ịghọtago, go check it out on Amazon.com. Right about it, as we proceed to give you what you need, satisfaction nke dịgodo mbada guaranteed. It's time. Let's get ready to rumble. Nwanne, akụkọ anyị ji wee mabata n'ụtụtụ a bụgodo ịnụ nke a ịgbaka on a very good day. Enwere onye bọtụrụ na mkpọ ọsọ abụgo for years, yọtago. Ọ na just na-eneje anya towards the retirement age ya. Ọ na-enezi anya na na-asị n'olugbo nwekwanụ mgbe ọ ga-retire. Onye anyị na-agwa gị bụ onye ọrụ okporo n'isi onwe ya. On a very good day, o wee mapụta wee sị na ife ga-eme ihe o kwu. O wee sị na olubego mgbe a ga-retire, ya niile nwoke ya ga na-akwụ ụgwọ on a very good day ka ọ bụrụ husband ebe ya na retire zigo. On a very good day, a na-ekwu some boys na-ajụ ego one ka ị chọrọ ịkwụ ife a. Okwu ekwu nna ọsọta ọsọ na 1.5 million ka a ga na-akwụ monthly to onye ọbụla chọrọ ịbụ husband ya. O declare onwe ya on a very good day na ya bụ onye bọtụrụ na mkpọ ka uche onye ọbụla di ya, mana ya ga-retire fụ na ọ gafe retire, yọtago. Ya na-achọ iche ikiri date ụbọchị retirement ya ga-adịzi. Somehow na-ajụ myself, nne, onwe ka esi akwụ ụnụ gratuity on a very good day? Nwanne m nwaanyị, biko, ka ị nwekwu na nke aka anyị wee na-aga n'iru steeti. Well, ọ bụ ihe ma na generation nke a. Ọ ga-afụrụ ndị gbọtụrụ na mkpọ. Ya sị ya Chineke a na-anụ ọzọ na-afụkwa ọzọ. Nke a wee bụrụkwa another one. Nke a bụ na ọ kọwara ụdị ọrụ ọ na-alụkwa bụ nke onye amalụkwa amalụ. Then mana ya nwere consider retire. Ehe. And ya na-achọ onye ga-anụ ya ka ya wee na-akwụ ya ụgwọ ụgwọ ọnwa. And ọ bụrụkwa obere ego ka ọ na-akọ ihe a, 1.5 1.5 million every month, every month. So onye ọrụ ụzọ nke a ọ karịkwalụ style nke o ji na ụdịdị mmadụ nke ya dịkwa ka egwu and ọ throw go the whole thing open to ụmụ nwoke ọ ka ọ dịzịlụ ị consider ma ha dị interested na ya bụ ọfa. Yes, a na-enye ha mụrụ ha dịrọ bọta. M na-agwa gị na Chinefe a na-afụkwa Another ihe a style. Yes, na-anụkwa ndị anaghị anụbụ. Nke a wee bụrụkwa Another one. Anyway, m ga na-ewepụtara ụmụ nwoke terms and conditions a ga-eji wee na approach this matter, yọtago, on a very good day. Like, enwere ike bịa jụọ nne this 1.5 million na kịta monthly for upkeep sọsọ ego, ọ dịkwa mma, ọ gbogotekwa. Does that mean na mụ a ga-abaghịzi n'ụzọ? Should I move on? N'ụzọ njesikwa mbatakwa na-alụkwa ife a na-alụ on a very good day. Akụkọ otu ikpọju nekwa ka o si kwu ya bụ ife nekwa ka o si wee kwu ya bụ ife. Ọ sị, "I am a 29 years old hookup babe." Do otu o si kwuo ya, okwu lo, ịghọtago, ehe, lo bụ laugh out loud. Gị mụcha akwụkwọ amụrụ ọnwa kwa ife ọjọọ dị na ya. Ọ sị, "I go retire by the end of this year." is seeking a loving and understanding partner for a relationship that can lead to marriage. Money is not my problem. Willing to be giving him 1.5 million naira monthly for his upkeep. A lot of people nwere ajụjụ fa na-ajụgasị on a very good day. Unfortunately, like girls like her will find a rich husband to give another man's children to him to father because na ọ bụrụ onye a ga-amụta. A lot is happening. Ee, ajụjụ anyị na-ajụzizi, ọ bụrụ na onwe ebe ndị ọrụ ụzọ na-ekubekwu nwa on a very good day, ya mezi na ọ dịzi otu a osisi ngwa wee na-ekupụtasịzi ya bụ ife. A lot of things to talk about. Ịbata n'ụtụtụ a, itile anyị ọnụ na ya bụ okwu. Kedu ife inwe ikwu na nke a, ebe onye ụlọ ụzọ ezu ozi iru pụta na social media na-ekwu ya bụ ife? Ọ ya bụ ihe niile anyị na-ekwugasị aba social media. Everybody na-apụta kwuo ife chọọ ikwu n'isi onwe fa, mana enwegasịkwa akụkọ, ịghọtago, ndị dị caught up by ife fa kwugasị na social media nke ikpeazụ a. Mana ịbata n'ụtụtụ a, itile anyị ọnụ na nke a ka anyị wee malụ ka o si adị n'ụtụtụ a. Yes, anyị nwegasị messages bata n'ụtụtụ a, ndị na-celebrate gasị. Ofu si, "Good morning to you both, Metal and Classic Lady. Happy birthday to all the celebrants. Alert in all our accounts." Anya furu ugo na Aguleri. Akụkọ otikpọju na jide anya furu ugo. You are an evidence that the good Lord Yotago lives and you will live. Ị ga-adị ndụ, Yotago, in this lifetime. N'aha Jizọs. Amen. Nekwa ka o si adị n'ụtụtụ. Anyị nwetakwa message ọzọ si, "Good morning, Metal and Classic. Amamechi a na-ene from Uru Owere Nkwele Ogidi. I'm celebrating those that are celebrating. May God continue to bless them and add many years to their age in Jesus' mighty name. Amen." O wee sị, gbagam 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 ebe ọ na-adị ndị nke m, daalụ na ndị achide, my brother. Otu a ka o si adị n'ụtụtụ afọ. Now we have this message that says, "Good morning to you this morning, Metal and Classic. Ọmụ nwa bụ agụnabụ na ụfa agụlụzi Igbo." Ọ sị, "Metal and Classic, ekelesie m na ekenesịrị m na adịlị Chineke oke ekene m niile na-adịlị Chineke nke eluigwe ọbata ubie, wishing all the celebrants happy birthday and gbagam in their account." Yes, akụkọ ọzọ anyị ji nwabata n'ụtụtụ a bụ na ọ nwere a gospel singer sị ka ọ advice ya Nigerians ihe ukwu. O wee sị, "Keep your family away from the internet." Gospel artist Frank Edwards bụ nyawa na-ekwu ya bụ ife. Ọ gwalụ everybody, uche onye ọbụla dị, ọ sị, "Feed them with your music or your product, but keep your family away from online people." Ọ sị na demons are here too. Ọ sị na ilu na online na social media na even demons so nọrọ ebe a na-apị on a very good day. So ọ Frank Edwards, ọ sị na ihe ya aka ya mkpa bụ gị na-eti ife ị na-alụ, ihe ị na-eme, product ị na-alụpụta. Nyanwa bụ a musician na ihe nyanwa na-eti bụ egwu ya, yọtago, ọnwụkwa nke ọ lụrụ ọfụrụ post kwa ọ ihe anyanwa na-alụ dị a on a very. Ọ sị, "Protect your family," because na ọ da-afịa alụ akọba, yọtago, ihe a mee between AY and the wife on a very good day. Sometimes mụ na-ajụ onwe m, it is sure that the fame, the fact that nwunye ya bụ onye esokwu bụrụ onye ama ama, at the end of the day nọ n'usoro wee na-akọsụ the entire thing. So ịnekwa ya n'ife Frank Edwards na-enye na as advice n'otu a, o make a lot of sense, and the sense ọ na-emeke bụ na some of these relationships na-break isi today, ọ bụrụ na ewepụgasịrị ha na social media, ọ ma na-adị like that. My sister, kedu ihe ị nwere ikwu ka anyị wee na-aga n'iru still? Yes, ihe ọ na-ekwu bụ o make no sense because na ebubo before anyị kwukwara ya, anyị na-ekwu na ihe a na-epost ebe ahụ, otu esi ewepụta na mmadụ kwesịrị ịma ihe ndị ọ ga-ewepụtagasị na ndị ọ na-ekwesịrị ịdị na-egosi, because na dịka anyị si wee na-afụ ya, even nke mere ụbọchị a with no Mercy Chinwo and the husband, this ka ha gosi nwa ha, nwa ha debekwa for all this while, all of it, sorry, ha sịkwa ka ha show the face. From there ndị mmadụ ebido kwuwekwa another issue na ọ bụrụ na ọ bụrụ na ihe dịka na ha trust na ha mụrụ onwe ha ọfụma, ọ ka ebutekwalụ fam okwu. So and ihe ọ na Frank Edward na-ekwu bụ eziokwu. Ibugoro na ị nọ na social media, most times ọ dịka ga-asị oke onye ọbụla ọ dịkwa so friendly and everything there, mana ọ nwekwa nke ọ ga-abụkwa ifụkwalị na n'eziokwu eziokwu na ọ nwekwara ndị na-adịrọ so Na dị ready i destroy family or relationship or even job or other things ga-abịakwa ebe ahụ ịfụ that na ha mere nke na-adịrọ mma. So wee dị mkpa that onye ọbụla n'ebe a kwesịrị ịma nke ọ ga na-eti, especially abịa n'ihe gbasara family ahụ. Ọ dị mkpa n'ịma nke ị ga-egosi, because most times ndị obi na-adịrọ mma will feel like, "Oh, how did this person get it all, get us where all those things, be so happy, successful and all these things?" I don't now feel like, why not ka anyị dunegodu ya nwe obere store ka anyị mara ka ọ ga-esi wee handle the whole thing? So ọ bụrụ na On a very good day, life of adịgo otu a on a very ọ ifefa ga-eweta nwu na social media. So anya mere eji wee na-ekwu ya bụ ife on a very good day. Ọ bụrụ na ị bụ somebody nwere good intentions, ị nwere ihe ị na-eme, just post those things ị na-eme. Ee, ọ bụrụ ihe dị ka na ị na-edecorate ebe a na-eme wedding, i post ka isi edecorate ya, na ya bụ the most important thing. Ọ bụrụ ofe akwụ ka ị na-esi, isipụta ofu nya gosi ya kịta, post godo. Ehe, anyị maa na aga ọda ehe ka ama ka o si adị n'ụtụtụ afọ ka o si ọ bịakwala afịa. Ee ee, on a very good day, ụmụ ihe niile a ka a ga-eji wee na-ama na ka o si abịakwala nọọ akwara anụ ka anyị na-ata. Just afụ dị akwara anụ ọfụma from Facebook, ama na aga ọda ya bụ ife. Nwanne m, ọ bụla otu a ka o si wee dị, nwanne m nwaanyị. Anyway, ọ dịgo ka o si adị. Ịbata n'ụtụtụ a, ịgwa anyị filo na ya bụ ife ka o si ahụ food ikwete na ama na-epost ihe niile na social media, most especially family mmadụ. I'm talking about ipost ife na social media. Ee, nwere ike na-ekwu ya, ọ dị very easy n'ọnụ, ee, say post na and all of that. Kịta ewe anyị na-enwe the issues ọ na-enwe with the family ya, ọ na-enwe with nwunye ya in particular, yọtago? Ehe, ka ihe niile a na-eme, o nwere picture post, ndị mmadụ na-ajụ na AY ọ makwa ife a na-ekwu about say posts na ihe gasị on social media. And post ife a bụ na ọ se nwa ya nwaanyị foto wee postuo na social media, yọtago? Ihe ọjọọ so dedebe dị a bụ benefits, yọtago? Anyị mana ọ na-aga through tough times now, and ịmago onye na-aga this kind, onye a na-aga through this emotional issue kịta afọ, most times ọ ga na-ajụ onwe ya ihe niile o mego over 20 years kịta, was it worth it? Ụmụ ihe niile a, ihe nya na nwunye jego and over 20 years, was it worth it and all of that. Mana I feel na ihe mere o ji wee welụkwa ihe picture nwa nwaanyị a wee postuo bụ iji wee kọwaa at least na ọ bụgodo na o luzu ife niile, na eluzube nke a nọ, nke a bụ ihe a jeta na ihe niile at the end of the day. But ọ ya bụkwa ihe a na-ekwu, enwekwa ike before you know it now, some people ebido manipulate be the situation, bido kwube some things na one work ga-emekwazi ọ regret ba why o ji wee post ya bụ ife. Kedu ihe ị nwere ikwu na nke a ka anyị wee na-agakwa n'iru still? Yes, enwekwara ike ịfụ mostly ụfọdụ afọgodi ya that way. They were like, ị kwesịrị ịdị na-epost maka nwa gị ebe unu na-enwe issue na marriage unu kịta. And then ụfọdụ na-ekwu like, why not? Also n'ihe ha mere achieve as a couple during their 20 year plus marriage. So ọ bụkwara ya bụ ife dị na ya ịdị post ihe na social media bụ in moment like this. Eziokwu na ọ dịrị ya wazi because anyị soro ya mara ihe ọ na-agabiga, mana anyị mara na ọ bụrụ ebe situation mmadụ ga-like ka ọ nọrọ na ya na ya na family ya na nwunye na nwere, yes, and the marriage na-achọzi end this way. So mana otu ọbụla o si wee dị, I hope that na ọ ga-ekeep emotion ya, ọ ga-ekwe ka emotion ya, ihe ọ na-agabiga, ka o mee affect to an extent na ọ ga-emekwu the children affect. Ghọta? At least ka e protect godi ụmụaka ya bụ ndị dịgodi innocent na the whole thing, because na ihe na-ese ya na nwunye ya, I think na ha dịrọ involved with the children. But otu ọbụla o si wee dị, anyị na-hope that na ọ ga-enwedo ways on handle ya in a better way that no matter how the whole thing ga, because I can expect ha nwere ike ịbịakwa together. 20 years or 20 days. So anyway, hope na ha I'm sorry to dash the hope just like that. I know na the woman move go on. Then well, a political juggernaut nya na nọzi kịta afọ ya tago. Somebody even ka AY times 10 on a very good day. Melo AY then negoda ebe the woman ligolo akwa na-agụ ya. Anyway, ọ dịgo ka o esi dị. Ịbata n'ụtụtụ a, ịgwa anyị filo na ya bụ ife ka o si ahụ food right about now. Ịfụ na akwa ka nwoke mmadụ na-ebele onwe ya wee na-epost ife niile ahụ efu. Wee na-akasi. Mana as I'm talking to you kịta, enwego ndị kọbalị ọnụ ebe a na-asị ịfụrụ gị for years ị na-eme ka ego ị na-eme nka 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 that obi nya obi nlewa onwe nke kpọrọ ya something ọsị na ọsị o nwere ife ọkpọfọrọ ya ọnya bụ ihe niile a. Mana anya nwa na onwe ya achọghị post o post gị, ọ chọghịzi ịma ife ga-eme at the end of the day. Anyway, ịbatazie, ịgwa anyị filo na ya bụ ife. Ọ bụrụ gị nọ na position a, kedu ife ị ga-eme? Celebrate your day. This life, mmadụ ga na-adị very careful about the circle you keep, about the kind of friends you keep around you, the kind of people you mingle with. Ịghọtago? Ịwọchi ya, ọ bụrụ na ọ ma ndịrị gị na onye ahụ, ọ ma work, iji nwayọọ tide n'oge. Enwelụ mgbe anọkata, ịghọtago, enwe nwe story a na-akpọ Apostle and the Girls, a situation whereby na enwere a lot of things ekwuru about a particular man of God, ịghọtago, who goes by the name Apostle Suleman. Ọ Halima the actress, onye nwa onwere a lot of things okwulu mgbe ahụ ọ kpọpụtasịrị ndị Nollywood a na-agụsịsị ife na-eme between the Apostle and the girls. Ụfọdụ na-asị ya mechie ọnụ gị na ịmala ife ị na-ekwu, ụfọdụ na-asị ya, my sister, ee, anyị makwa na ome, mana ya ọ bụrụ otu aka ihe esikwu ya. Mana kịta afọ Apostle akpọlugo Halima wee jee court ka o jee kọwaa ife niile ahụ ọ na-ekwu since. This is the reason why I'm saying it, because na a lot of people just that small opportunity fa nweta to be close to you, enwelo ife fa ama form a sị na imel imelọ nke a. At the end of the day now, Halima jee court ka o prove ife agwara ya. On a very good day ka nọ na ya bụ court na Abuja High Court, Federal High Court dị na Abuja, ka slam ya fine of 10 million naira because no defame the General Overseer of Omega Fire Ministry Worldwide, Apostle Johnson Suleman. Ịghọtago otu o si dị? Now, as a man of God, ọ ga na-relate with a lot of people. Ịghọtago? Onwelo ka ọmansi na-relate because na ọ na-ekpele ndị mmadụ ekpele. A lot of people na-abịa afịa in like personally. A lot of people na-achọ ka ọ cancel off a lot of that. A lot of people ga-abụ ha chọọ ịfịa self, the demand ya na ọ ga-abụ private. At the end of the day, ka e wee nwee ike kpee ekpele and all of that. So otu o si gokwa again, isi na obi ka gị ngwa cross kwa nke a nke a kịta, just akala line a na-ana na yard, eluzie na yard aka nke ikpeazụ na gị cross godo nke a na ọ cross nke a, isi ngwa bata na yard anyị na ife anyị eme gị ihe. So the thing is that na aga na aka line a ga-enwedebe ebe anya na-ejedebe, ịghọtago, when it comes to all of this, because no ọdịrọ good na a man of God of the you know of this capacity dị ka a na-etetọsị all of a sudden. But ha akwụbago ụgwọ ya because na a award go 10 million naira ọ ya akwụ Apostle Suleman for ị na-edefame ya, na-ekwu ihe ọbụla sọrọ ya, ihe o kwuru ka nkụ. Mana ka abazie na court, ngwa, prove n'ofu onwere nke o prove. Now the court said, the court also ordered that the defendant to pay Apostle Suleman the sum of 20 million naira, being the legal fee paid to his counsel. So ego na-agbagotekwu the more 30 kịta ka a na-aba ego. Kedu ebe ọ ga-esi weta ego a? Ọkwa actress, nwanne m nwaanyị, kedu ihe ị nwere ikwu ka anyị wee na-aga n'iru still? Okwu ha anụwa, at least ebe stage olugo, because na oge the actress bidoro na pastor meliona meyona, ọ sịkwa m na-ajụ by then, na-asị ihe niile a ị na-ekwu this pastor mechalụ gị, because no, she was so bold, na-ekwu ya. Na-ekwu ife ọ na-ekwu. Yes, na-ekwu ya. And I was like, okay, maybe na ọ na-ekwu eziokwu dị na ya bụ okwu, because na mara m otu mmadụ ga-esi wee even though na this time around anyị na-afụzi ya, because most people are a na-agwa ma a na-ekwu maka ha na-aga agbachi nkịtị. Ehe, but in this case now, the pastor decided no, na ya ma mgbara nkịtị, because that allegation ọ dị too much. So and omekwana ihe o kwesịrị ime na-abụrọ ka ya na-aga drag wa the whole thing all over the place. O jee nnọọ na court wepụta ya bụ okwu, sị oke bịazie ebe a ka ị bịa kwuo nke bụ eziokwu na okwu a. And okwu a wee na-agakwa n'otu o si wee gawa na court since then. And then now the court enebachago ya, enebago ya agaghị na ya bụ okwu, wee chọpụta na ọ ya wazi na bụ ihe the actress bụ ihe Na-achọ okwu. Yes, na-achọ okwu, because na na-achọ okwu. O prove na eziokwu na according to some of the things o kwuru na ọgbọsọ o nyere ya ọya and so many other things. So o nwere ike iprove na ya. So the court decide go now na ya wapụzi ihe ga m Akwụ akwụzi ụgwọ. ụgwọ. Ehe, so na ofugo otu esi wee otu the whole thing si wee turn out. And ọ dịka mkpa that na anyị na-ekwu na mmadụ mere gị ife, ị na-ekwukwanụ nke bụ eziokwu na dị na ya bụ okwu. Ọ bụrụ na o nwere ihe o feel that na o mere, at least o kwuo nke bụ eziokwu dị n'okwu ọbụla. Ịdị na-asị na o mere ka mee ka mee ka sị gị ngwanụ shoziekwanụ na o mere gị eziokwu, ihe nwere ike igosi. Ọ ya ọ bụ. So I hope that Ihe elote na Apostle Suleman ya ọ bụ. So I hope that Ihe elote na Apostle Suleman na onwe ya nwe mgbe a attackịrị ya, ịghọtago, enwere assassination attack na ndụ ya on a very good day. Ee, ihe nchọ ịkọwa kịta bụ ịdị ife na-adị emegasị sometimes na nwaanyị jos nọdụkwa na ba akwa ya Anthony Otimi ife keke achụba onye ahụ ozugbo. Isi gị nka nwaanyị a gị kọ imere o ji ebe akwa. Without ịjụ ese na eziokwu ka ọ na-ekwu ka asị and all of that. All the situation enwere ike somebody nọ somewhere na-asọ ọkwa ife ife Apostle Suleman na-eme Halima na o prove gị kịta, ọ dịgo ka o si adị. It shows na nwere ife nwoke mmadụ mere ya, ịghọtago, na ọjọọ sị ị na-achụgharị nwoke mmadụ because na o feel na ọ nọ ọfụma. Anyway, ọ dịgo ka o si adị. Ịbata n'ụtụtụ a, itile anyị ọnụ na ya bụ okwu kịta. Afọ Classic ga-akọla anyị one or two ka anyị wee na-agakwa n'iru still. Classic. Okay, so akụkọ anyị nwere ebe a wee bụrụ a young man ndị mmadụ na-ama ọnụ wee na-asị na o jere ime ezigbo ife wee sizi ebe ahụ, o jere igbu ọgụ wee sizi ebe ahụ wee bụrụzie isi ọgụ ahụ. So it happened that na o nwere ndị na-anụ ọgụ wee decide ya ka ya gaa gbuo ya bụ ọgụ. So ka o jezi to separate ha, the guy bụ ọ nọ na ihe a mere na Lagos State, ka o jezi separate ya ka a na-anụzi ọgụ, ha wee welụzie mma wee sụsịa ya nwa ya ihe mee ya. So ndị nọ ebe ahụ, ndị ya na ha bịa na other people wee na amọn wee na-asị na ihe adịrọ mma kee ka a good Samaritan dị onu asị wee jezie ka ya separate ndị na-anụ ọgụ wee bụrụzie isi Nye nwa ọgụ. bụ. Then Anyway, teach Igbo ọgụ 101 on a very good. I'm not trying to laugh at the guy though, but ọ nwere ihe bụ na ndị a ji mma anụ ọgụ, kedu iji gbara aka jedebe a? That's the thing. One, yọtago, and Igbo ọgụ 101 m chọrọ ịkụzi na abụ anyị elu like 5, yọtago, onye ọbụla achịrị belt ya n'aka, ndị a na-anụ ọgụ a akwụrụ from afar na na na-apịafa belt n'isi n'etiti isi on a very good day till ha akwụsị ọgụ a bụ na-anọte ya ha wee mazi ihe emere ya na ọ bụrụ nke ije na-adọfa ngwa ngwa alapụ ọnya mmadụ anything, not from afar, belt n'isi mmadụ, belt again, yọtago, ịfụfa onye ọbụla agbasa rather than ije na-adọ na-adọkpụ ya lapịa alapụzin ya and all of that. So, but anyway, anyị na-ekpe ekpere na-asị na Chineke ga-ana mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs, amen. Yes, ka anyị na-agakwa n'iru still. Okay, so another one anyị nwekwara ebe a wee bụrụ a young man na-asị na ya fụ ife na nke ikpeazụ a. Onwe na-akọwa that na police melụ ya na nwaanyị arrest because of ihe ha vegasel. So oge ha nọzi na the custody wee na-echezi n'ihe ga-eme the next day, another guy abịakwa bịa bail out enyi ya nwaanyị, na-akọwa na onye nwa bụ boyfriend enyi ya nwaanyị na ọ bụrụ the other one. Na the authentic one, the authentic. Ọ bụrụ na ngụwa, kedu ka isi nọ na cell a? Okay, na-afụ. Bail ọ dị the girl. The girl tụrụ ya enyi ya nwaanyị na Na n'anya ya n'ụlọ. Na ọ bụ ka ọ Jejeli. Wee na-asị nke bụ si finish na ya akwụcha ihe na nke ikpeazụ a. Okay, na-afụ. Also, my girlfriend and I were arrested, but her boyfriend came to bail. Okay, now for no blood belly. Oh, on a very good day, a lot of men need na hota yotago na enwelu boyfriend association. Ka i wee mmalụ, yotago, na the level of the association. Ahụ ihe niile a na-ada kọsụ enwere ike mmadụ anọkọta jee ṅụọ ihe nwa na ọsị na girlfriend ya break heart ya na nke nwa na o mere ihe nwa na pịkọ ọfụma ka ị malụ mugu ife bụ on a very good day, or mugu one or two or three or four, ụmụ ihe niile a. So on a very good day, so ọ dịgo ka o si adị. And right about kịta, afọ m ga-eji one wee mechelu gị aka iwe nwee ike wee bata wee gwa anyị filo n'ihe niile aka o si ahụ fodu right about now. Yes, akụkọ m ga-eji wee sachili gị wee bụrụ akụkọ gbasara Mercy Chinwo and Nathaniel Bassey over that defamation case aka na-ekwukwa okwu ya. And ihe na-emezi na bụ na ndị a na-ayọ biko, yọtago, ha increases the frequency of the biko. Ọ bụ ọzọ by otu a ha si wee na-ayọ mgbe a, yọtago, wee wekwa style na-ayọ na-asị, "Are you not a Christian? Are you not?" Nkịta emi na-ede ịyọ biko esekpuzi ma na na-ayọsizie ike on a very good day. So at a time they were advised, Mercy Chinwo na Nathaniel Bassey wee decide ya, yọtago, about the defamation case file good about this individual. So they said as the guy apologized for tarnishing the image of the dude who have sued some next season for saying that Nathaniel Bassey fathered Mercy's son. Now he said that he was sorry for his statement and asked the singers to forgive him, as this has caused mixed reactions from everybody. Now, the husband, Neil Kukwaze, now to do a DNA test, has recanted and begged for forgiveness from the dude. Like Anna Biko, everybody on a very good day. So Bassey decided to pursue legal action by filing a petition with the police against the said person and other social media users. Who made such comment in the first place. And one reason ga-eme na a ga kọwaa ya ọfụma kata ma ya yọbakwazie George. And now they says, broken by his decision, Agonzi cried out on his social media page where he begged the gospel singers to forgive him for his behavior. He claimed he had been depressed since the petition was announced and requested another chance, alluding to the social media hype for his deed. Nọ ka o wee nweta yọtago, ka o wee nweta ndị mmadụ, ka o wee nweta followers, ka o ji wee mee ife o mere. And o nwetagodo followers a na police sokwu wee na-efollow ya. A lot of people na-efollow si ike on a very good day. Okay, na-afụ da followers ọ na-achọ enwere ma ndị army, military police sosi wee na-esi eketa afụ. A lot of things happening. Mana ịbata n'ụtụtụ a, ịgwa anyị filo na ya bụ ife ọ sị forgive ka ha si ayọ ya bụ ife. Now, enwelu messages I went on our Facebook portal. We got a message from Caleb Solomon, and he says, "Please, the location of the Onyolozo, or say, I'm interested." No, they very much interested in the matter. Of you go the guy millions by 1.5 every month. Yeah, 1.5. Yeah, they very much interested. Now, I want a message from Chuku Chuku. Thank you so much for joining us this morning. We have a message. This one is coming from Edu Abala, and he says, "Good morning, Metal and Classic. I'm wishing all the celebrants of today happiest birthday, long life and prosperity, and many more to their many money to their account. Me too, in Jesus' name. Amen." Then my brother, celebrants of today, happiest birthday, long life and prosperity in Jesus' name. Amen. Amen. Youngest Frayo, ọ na-akpọtụ kịta afọ. Yes, olugo mgbe anyị ga-anụ from you. Kedu ihe ị nwee ikwu n'ihe niile a? Wepụtakwa na apụta gị, bechazie anyị na apụta na ma ọnụ 07034 459334. 07045592210. Let's hear from you now. Hello. Yes, good morning, my brother. Negodi Ajide, my brother. No. Good morning, sir. Okay. Now I'm gonna oh no. Mm. Yes. Mm. Mm. Yes. Mm. Yes. Mm. Yes, but like ndị nke a megasị n'ọka nke ikpeazụ a ka the commissioner of police Anambra State na-ekwu na ọ nwere ndị ebulizi from nga nọ ndị a na Anambra State, so nọ ndị a ka ọ na-enejela anya ya. Good morning, my brother. Keke me n'ụtụtụ a. Gaba n'iru sa o. Onye onye ọlụ isi ka ọ nọ yọtago ọ mara mgbe retirement ya ga-adị du olubego ọ bụrụ na ọ retire go na olubego mgbe ọ ga-retire, ọ na-aplan retirement ya. Okay. Mm. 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 Nyanwa ebe akwa bee akwa na onyanwa fọsụrụ ya na onyanwa na-eme ihe nwa nwa ejide nke nwoke atabazi afọ ndị a. Ọ ihe ọ ga-eme. Ọ ife ọ bụ. Ọ ga-etu akwa ife mmanya na-eme na ahapụ ya. Arapụ ya, jebela onwe. Ụmụ nwoke kwesịrị ka ha teri feta. Ndị ọzọ chọrọ itinye ọnụ bụ nke ndị ụmụ nwaanyị na-ekwutọ ndị man of God. Esi na adịgora mba everywhere. A na-akọpụta mmadụ mana akọtacha ha ebulukwa n'ụzọ ya biko. Kama onye nke a bịa na ọ ga-adara court ka court obodo na-enyetụ aka na ụmụ nwoke ụfọdụ ego na amaghị efe amaghị nkịta ebe ọ ga-ebido eweta ụdị ego ahụ mana enwere ike orube ebe ahụ. So ndị mmadụ maka otu ha si na-ekwu okwu na ofe dị otu a jọrọ njọ. Ọ ihe nsị ka ntinye. Daalụ, thank you so much for Thank joining us this you. morning. Eh? Daalụ, let's hear from you right about kịta afọ. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hey, my brother. Negodi Ajide. No. Ọgọ. In future, oke ọgọ. Welcome, nnukwu ọgọ. Good morning, sir. Anyị dị mma. Ya mmiri alụ ebe niile nọ na olu nne obi na-abịa. Nsogbu arụọ. Eh, gwa ya afa gị na-ebisa akpọ ka ị gaba n'iru sa o. Ọ ife ọ bụ. Nke m na-ekwu na-agbasara onye jere igwe ọgụ, enwere ike ịmara onye iro ka dị na otu ebe azụ jụọ ọma ya. Onye ọbụla kpachara anya ya n'igwe ọgụ. Ụfọdụ ife ọgụ eji mma wụpọ were anọ gaa n'akụkụ ee because ebe onye ka o jere igwe ozi ọgụ egbochi isi tupu mekwe ebe ya nwụrụ anwụ. Yes. O. So ele mma nnukwu na-aba agara No. tupu okoke gbogara Daalụ. na nwoke nwoke na-eri na nwoke izu ọgụ otu site na mkpọrọ ya ọ ha abatazi. Ah, dị sure. Ngwa nke anyị na-eje nụnụ. O nwekwa enwekwa ike emesị ọ na-aka perikoma ka anyị na-ene n'anya. Eh, daalụ, my brother. Thank you so much for joining us this morning. Thank Let's you. hear from you. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hello, sir. Meta, good morning. Yes, good morning, my sister. Ke ka ime n'ụtụtụ a? Anyị dịkwa mma. Ndị ekwesịkwa ka ịgba first taa ka ife mesịrị. Ọnwekwa. Eji m nnọọ nwayọọ otu afọ ọmụdụ echi niile ha ji akpọ. Okay, nsogbu adọ. Echi anyị amakwazi. Just gwa ọha na eze afa gị na-ebisi akpọ ka ị gaba n'iru. O. Okay, abụ m Ọgọchukwu Ikechukwu, esi m Okiri wee na-abịa. Gaba n'iru. O. Ehe. Ka Chineke na-etinye ọnụ na nke Apostle Suleman. Chineke ya eri nne. Ọ dịkwa ma chọọchị. Ana m ala nke ndị ozi Chineke nna nwee mmụọ Chineke n'ime fa. Eziokwu, maka na oge niile a Halima na-eme ife ọ na-eme, eziokwu, ọ gwakwa ka o si wee jụọ agba olu na asa ma mara na ife a bụ eziokwu. Ebe dike nwere ike iji otu na-ekwu n'otu a ayụshọn ife a kịta abụrụ eziokwu. But n'ezie n'anya ghọtago adịkwa m surprise. So na-atụkwa ka Chineke nna gozie this man of God. Wee na-asị gị, onye ọbụla na-ekwutọpụ that ya a man of God ọbụla, ebe ọbụla ị nọ wee na-ekwute ịma na-ekwu ya ife ọra mere ọ mana ị marụ na ọ dị ya ma ọ na ọ mere dịrọ nsọ ihe ekwu ka amakwazi ikpe n'ụwa, ka amakwazi ikpe n'eluigwe. Chineke nna makwazi ikpe na ịmarọ enwere ike kịta adị fine ada adị media chee na ọnya nwa n'ogige ebe a eluigwe dakwala ya nke ya. Ịghọtago? Ọ bụcha nke ụwa, ọ ga-akwụkwa Chineke nna ụgwọ ya. Because that thing achọ Ọ ife ọ bụ. so ka onye ọbụla dịkwa very careful na-ekwute a man of God. Ọ ife ọ Ọ bụ. dịrọ mma. Daalụ. Thank you so much. Eh? Ee, ya, biko, zie m. Ngwa na just rapụ ya chap chap ka anyị nabata onye ọzọ. O. Ngwa kwuo. Na kedu ihe ị nwere ikwu n'ihe niile? Hello. Hello. Yes. Good Good, morning. good morning, my brother. The morning. Hey, Odogwu, negodi Ajide. Nnọọ. Yeah, the classic lady. Good morning. Good morning. Are you not know about Okiri? Nnọọ. Akụbụilo. Gaba n'iru sa o. Yeah, ana m ekele Chineke n'ụbọchị nke na na-ekele ezinụlọ m na-asasị ekele na ekele n'aha. Amen. Na-ekele unu n'ọnwụ n'aka nye Chukwu nye ike n'abalị nke ụbọchị na-eke ndụ n'aha Jizọs. Amen. Ya, ebe ebe gbasara dị Apostle Suleman na onye ọbụla. Oh, eh, Akụbụilo na cheta n'azụ ka anyị na gị karịa n'ọkwa network wepụrụ ya mana ama m na ị ga-akpịa. Let's hear from you right about now. Hello. Hey, negodi Ajide. Ka anyị ha wee ya gbachi ya bụ azịza. Nnọọ. Good morning, sir. Yes, classic nwanne anyị nwaanyị. Nsogbu arụrọ mana time anyị echegokwa na ụsarị nne o. Just gbuo afa gị na ebe isi akpọ ka ị gaba n'iru o. Yeah. Esi m amakata aga na were abata. Gabari olu, sir. Oh. Okwu unu, o nwere ife mmụta na-adịgasị ya. Abịa na nke na-egbu ọgụ, wee were ma wee tụgbuo ya. Ọ nwere ike isi Chineke na-enye mmadụ. Ihe a na-egbu ọgụ, abịa na-ejiri di nke a mụrụ okwu ibe a na-ere. Ọ na-adọ n'igbu ọgụ. Ihe a dị- wọchị ọgụ, ọ bụrụ na iwe ji eji egbu ọgụ. Adịmetọd eji egbu. Ihe ometa, ihe ọchọ ịkọ Apịa n'isi o, ịpịa nya, ọ na-achọ ebe the belt si abịa. Before ghọta onwe onye ọbụla ewere. Ọya apply wisdom. Ndị a na-aga, na nke dị na Baịbụl ahụ esele, agba na ama asị.